ana m ejikwa ohere a na-ekelekwe ndị ọzọ ga-eme maka na ekele dike na nke o mere o mekwa ọzọ ekelechikwa gị ike maka anyị nene anya ntụgharị ebe a n'ụwa ofu ndị okpuledi ebe a obi aka m mana ndị nna nna anyị ha nọ maka na a sị na onye fụrụ nna ya afụgo ndị gboo. Yes, onye fụrụ nna ya afụgo ndị gboo. Anyị fụta ndị anụ nwa ụlọ okpuledi wee tinye okpuledi abụrụ majik isi na ọ dị izi wee tinye n'isi gị iwe hụo ihe ọkụ ji ntị oke eme oge Chukwu anyị a ga-eji tọọchị wee chọọ di anyị a ga-eji ọkụ wee chọọ di anyị ka nwekwara ọtụtụ ihe anyị ga-eme anyị ama nji ọkụ wee chọọ dis man maka ebe eji ọkụ achọ di achọghị m ịkpọ obodo ahụ mana ọ na mgbada ndị mgbada ahụ ji ọkụ achọ di o ji eme ndị mgbada ahụ batara na be gị inye ihe 1 room nye ha 2 rooms a na-adị mmadụ 4 ebi na 1 room adịrị mmadụ 10 ebi na 1 room ịfụ na ogwe ndị mkpọrọ afa na ndị ahụ ji ọkụ achọ di mana anyị chọrọ ka anyị mee ihe ngwa ngwa maka na ndị etiti ejighị ọkụ achọ di oge Chukwu anyị ga-agụwaziri gị nọmba maka na onye gbuo oge ọkwụ anyị ụgwọ. Ana m ekele ndị anyị yunifọm onye nwa dị dynamic. So biko anyị na-ekele ndị nne mọm diocese Ashibia mana owe m anyị na-ahapụ ụmụnne family. Anyị na-ekele unu ekele ihe na-emere unu ihe maka na ebe anyị si na ahụ nne na-agwọ ya ị na-eme mmemme ọ bụrụ na nne ga-anọghị ebe ahụ nwe ka ọ na-eme adị uchetekwa ihe m gwara unu maka enwere ike egide ndị ọbụla ihe dị na-achọkwara ha the next place ihe siri ike na Naịjirịa ọ bụrụ ha maka ọsịrị ya. Yes, thank you. Anyị na-ekele ndị ama abụọ biko ọ bara na ndị anọgo n'iru na tiewe aka n'ọnụ biko anyị agaghị ike anyị ama ngafe ikene ezigbo onye ụkọchukwu nọ n'etiti anyị biko ndị ụkọchukwu ndị ọzọ ekenekwe m unu mana anyị ama if I don't greet him, if I don't appreciate him, if I don't recognize his presence, God will ask me why. We will na-ekene Pastor and Mrs. Chinonso Agondo. If onye a na-agwa gị a man of God, ijekwa n'ụka ịhụ na ọ na-eme miracle wonders. Na Chukwu chiri na-arụ ọrụ. O nwere ndị Chukwu ji arụ ọrụ. Ihe na-eme n'ụlọ ụka ịfụ na onwe ndị Chukwu ji arụ ọrụ. Pastor anyị ekenegwe gị Pastor and Mrs. Chinonso Agondo. Chineke anọnyegoro gị. Chukwu nọ gị nso. Ya na oriakụ gị dị mma. Adeche mba. Anyị ekele gị Mrs. Chinonso Agondo. Anyị ekele gị na di daalụ deje biko onye na-asa abụ unu eje ebe ahụ m ga-akpọta anyị biko ụmụnna anyị amago na ọ dị ka aka na-agụ mmanya iri enye ibe aka na-agụ mmanya oke Chukwu biko ndị na-abịa na nazikwa ana o mere we have been expecting your presence. Ikwesịghị ị ebe a kịta ọ dịkwa ka ihe ahụ m na-ekwu ejewe ime ọ dịka ihe anyị kara ime befe ile akwa anyị achịta akwa nke ọ ga-eyi nọrọ nso so that eme oyiyi akwa n'ife anyị ebe a maka na ụfọdụ ụmụ nwaanyị bụ ijewe mmemme inye ha 3 days notice. Ọ bụrụ inye ha 3 days notice ịma na ọma nkwanye nku anya ime n'anya kịta ụfọdụ ụmụ nwaanyị nwezi nku n'anya mmadụ ejewe ịkwanye ọkwanye nku anya emechaa ọkaba nke ọsị n'anya na-egbu ya mgbu ọ bụrụ ihe atụkọta n'anya ogo onye nke eji spaghetti wee tichi anya Wednesday na Holy Ghost. Anyị ga na-ayọ Chukwu maka ọ ga-afụ ụzọ echi niile ọ jekwe chetu ọzọ mmadụ jewe Chukwu kete ya isi mba na mvọ nke onye ya adịghị mma iwere nke egbe tinye were mvọ udene etinye ị na-ejezi eje ama nka ndị ha na-asịdịkwa akwa
nwa ya na-akwanye mbọ ha na-agụ God says the Lord ha na-asụkwa akwa so biko mana Ogechukwu ọ bụrụ na ndị asebi bụ ihe na-enye gị nsogbu ọ bụ na ndị asebi na-enye gị nsogbu ịma na ofu onye asebi ga-abịa ebe a wee gbalụ mmanya wee chọgharịwa mgbe ị ka na-akwado o wee chọgharịwa ọ chọọ bụzikwa ụzọ chọta di DJ enye anyị egwu go on. Hello, yes, DJ. Biko, Ogechukwu kengi mgbe ị ga-apụtazi mgbe ndị bịanụ mmemme a ga-anachazi ị kwesịrị ịfụtago n'oge ya ga na-eme once in a lifetime, I know, but you don't have to spend the whole time preparing. Mana ka anyị na-ekwukwe anyị na-echetakwe oge bụ nwanne anyị agaghị egbu oge ebe a maka anyị ga-emechekwa eme presentation of gifts and time adịghịzikwe Of school, them teach me say 1 + 1 not 2. Of school, them teach me say 1 + 1 not 2. That's why they tell me say 1 + 1 not 1. Me and I want my
Thank you. Because ọ bụrụ na anyị ma amaghị m ka onwere ga n'ezi oge chukwu ozi anyị chọrọ izi na anyị nene anya anyị fụ na ọha na eze bịara ebe a ụfọdụ ji moto bịa ụfọdụ moto ha nwere ọkụ ụfọdụ moto ha nwere ọkụ anyị mee ya ngwa ngwa anyị anawa maka anyị ma megide ihe a ụfọdụ a na-alahụ na ngwuo ụfọdụ na-alahụ na ngwuo ndị ama ebe ọ ga-ejefe a ya na ndị ọzọkwa so oge chukwu biko ị ga-abịa na ụmụnna gị na-akpọ gị. Yes. DJ, that's good.
Oh my God! Today is your day. Calm down, calm down. Calm down. Today is bright and fair. Because when you okay now, you might go to your girl. I can I can buy your son. When I get after some money, I should go. I can give you my age to reality. I can see some of the night about my Samson. I was going to see the high pass. I don't know. My baby Samson is because when early and even okay to buy. No more. I can anything my. I'm not managing to get you know go get you a short year. And I said, because okay, Danny, you know what? Yaki 19. Kota and Kabiko Pafrinia. Kotanka. Okay, Chiku. Biko. Cameraman, Biko. Yala Yaka. Nani Biko. Jesus Christ, blow your mind.
Jesus. Ese one go, ese one go, ese one go. Oya, ma go ma bla. Oh, do okay, Chibu. Okay, wait. Chileke. Agosu mo pepe na ese one go. Chileke agosu mo pepe na. Oka ke na agosu no dilifu. Chileke ke ya anyeka. Anybody on the year will now leave a poor never now much thing. And we poor near much thing. When you became a woman, one was a way to see who will do back. Ayana, the Gara. Not the one, yeah. No, let's see the man. I'm a son, the Gara. Oh, and that American is in every year. Every year, Mamma. Tell me the Queen, when I let that race so good. You know, where I'm hoping, I don't know. People say, you know, what you believe. Oh, you're there. How you need a horse. Now I want to make a mighty walk. I'm leaving. Oh, they do your baby. Sit there, can you do it? Oh, we want to go back. Oh, but you want to get and so on. What we are going to do, what we are don't do. Oh, we have one now. Now, Jesus Christ, when you're my. Honorable, what's your decade go for the way I get the monarchana? You go call you because teacher, you have the dance floor now. You have the dance floor. Because Samson, okay, people, dance floor. Hola. There's Jenny. Onye nwa bụ Jesus Christ. Ka eme ka unu dị n'udo. Ọ ga-eme ka unu jikọọ onwe unu dịka di na nwunye. Ọ ga-eme ka obi unu nyere na ihe unu chọrọ unu ka eme unu eme ka unu maka dị ime. Na ihe anyị na-achị Chineke ka na-egere unu amara. Ndị achị na-ewepụtara unu. Ndị ọbụkwara na-abịakwutere unu. Achịkwa m kwuo ka anyị weke n'anya gwa unu okwu. Unu bịakwa ebe anọ ya time nna m ochie. Nkewa adịghị be ha niile dị n'ọhịa na-eri ihe. Ha na-adị na-ekwura echi ha na-eri. Ego m ara ike ọkwa na unu bụrụ nnọọ. Nsogbu anyị adị n'ebe unu nọ. Onye ọka ebe onye ndu, abụrụ onye nche, abụrụ onye nnọnyere unu.
abụ onye ngozi abụ onye meru n'ihe gbara aga m aga ya bụ Chineke ahụ ka unu na-abọchi ya rie chieripụta Chineke ahụ ka o wee mmụọ unu mee nwa unu were mee nna papa nke eluigwe biko anyị na-arịọ ime nke a ekweke ka ahụ okwute nke okwukwere ihe anyị kperikwenye ike eme otu a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.